There are viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Eze-Ana Ugochi tubelu n'Oraifite ma ọ bụ kpọọ m Akajiugo. Abụ m onye isi nchụaja Ugochi ọdịnala temple, rụkwazi a priest na onye mgbasa ozi ọdịnala Igbo. Topic anyị ji wee bịa taa bụ how to disconnect yourself from ancestral and blood altars. Pay attention. Believe in me, this particular lecture today will an eye-opener. Yes. Enwelu ancestral altar ndị Igbo dị na family dị iche iche ya na obodo dị iche iche. Ị nwere link with ma agwa gị ihe ị nwere ike ime ya na other blood altars ị nwere association with directly or indirectly. Ma agwa gị ihe ị ga-eme ka ị wee nwee ike wee gbukwu onwe gị if no enwere any reason iji feel that those altars is no longer necessary. Yes, pay attention. Mana before I ga n'iru ya, ọkwa dị mkpa echefuna na anyị nọ na month of May. Our group ritual na-aga n'iru ejikọrọ n'altar chụọ aja gọọ for kwubi okwu n'isi difference of the temple, children of the temple, members of the Restoration Evangelical Mission, and the consecrated. Anyị achụgide aja ti n'ọnwa agwụ. Ọ bụrụ na ị chọrọ iso na aja, ihe ị ga-eme bụ forward ya 3 prayer request. You may token donation to the account number. I get the na ọsa na-achụ aja na-agọ for na-ekwubi okwu n'isi gị ga-eje n'ọnwa agwụ. Yes, it was more about it. Chat me on WhatsApp. Ma ọ bụ na nwere ajụjụ nwere na nkụzi a, ma ọ bụ na ịchọ ka agbalụ afa mmiri, chat me on WhatsApp. WhatsApp number ị ga-eji nweta m bụ 0805 78 37 672 or 0813 8243 871. Now on the screen, you have those numbers and all. Now, let's dive into today's lecture. Pay attention. Where your friends and well-wishers can so you can want to hear what they Makano to ni mono. Now entangle yourself the more. Can't you? And one or two family na Igbo. In fact, one family na Igbo adoro linked up with a one ancestral altar or the other. However, enwere ọtụtụ ndị mmadụ nwere ike think maybe na based on their newfound religion they feel na the ancestral altar ha nwere na befa is no longer necessary. Na mma agwa gị ihe ga-eme ma ọkwanụ na ọ bụ any altar iji aka gị na onwe gị kwe nkwa na ị ga na-achụrụ aja ihe mmehie for one thing or the other. Ma agwa gị ihe ị ga-eme ma ọ bụrụ na for any reason na gị nwere onwe gị ahụrọzi mmasị have a link to that altar. Ihe ị ga-eme and ihe ị ga-emekwazi ka ị wee nwee ike wugharị another altar by yourself. Ihe ji ekwu ihe ma ọ bụrụ na ị ghọtara how things work. Yes, ọ bụ ihe jọgburu onwe maka na o nwere ike ụfọdụ ndị mmadụ na-eme ya bụ mistake, maybe out of ignorance. Ọ bụrụ na for any reason nature you disassociate yourself, disconnect yourself from any altar, blood altar. Tomorrow I will further it with other altars, non-blood altars I mean. But today I will want to concentrate in only blood altar because we don't want this video to be long. Now, those blood altar echefuna na ani Igbo gba gburugburu na blood altar is very common. What are those blood altars? Those blood altars bụ ebe adọrọ ana ndị ichie, ebe enwere akwari, ebe enwere ọdọm ma ọ bụ mmụọ dị iche iche adọrọ na ani Igbo. Primarily, many of blood altars enwere na ani Igbo bụ blood altars ha bụ. Yes, based on how those altars are structured. Yes, under animistic rituals. Now, those altars, then Nanaiha in their own wisdom install those altars for a purpose. Yes, those altars will listen. So before you disconnect yourself, ask yourself some vital questions. Then, baka. Yes,
maka na etipụ eziokwu ada ọ dị ezuzi ọkwa eziokwu. Now ihe ahụ ị ga-agbakọ agbakọ ka m bidogoro na from families, that is ụmụnna decided na for any reason na o nwere arụsị ma ọ bụ mmụọ nọ abịa ha mana ha adịghịzi interested. Simple way unu ga-eji mie, ọ bụrụ pastor ga-abịa mere ụlọ ya, ọ bụrụ onye nwe ga-abịa mere ụlọ, ọ bụrụ fada, no. Kpọọ na ụmụ nwoke niile nọ na ya family, unu ekwubi okwu onye ọbụla bi na ụmụ nwoke ọbụla nwere link with that mmụọ, ndị ọ bụ na ọha bụ ndị ga-awụ chief priest na that mmụọ. Ọ bụkwa nnọọ mmụọ dị na be unu na obi unu ma for one reason or the other, mana dịka nsikwu nenekwa na-enene unu adị sure na unu achọrọzi ya maka na etibie na ọ dị ezuzi. So ihe unu ga-eme bụ kpọọ na onye ọbụla nwu nwoke bụ amụ na ya bụ arụsị gbasara maọbụ mmụọ gbasara, onye binie ọkpa afịa na nyanwa bụ Ifeanyị Nwokorie na-ekwu na mmụọ dị etu a maọbụ arụsị dị etu a ya adịghịzi interested na taa na ya na-abụrụ onwe ọnọrọ onye ọbụla n'ime nwoke ọbụla. Ọ bụrụ na ndị 100 must be present. Ọ bụrụ na unu mechaa ya, ọ bụrụ na e nwere ofu onye sịrị no na uche ya ka na ya bụ mmụọ na ya ka na-awara ya bụ mmụọ ọjị, ịma na ihe ahụ na-ekwu abara, ịghọtara ya, ịma na ọ ghasago onye ya abụkwa mgbe mmadụ niile kwekọrịtara. Maka na mgbe e hibere ya bụ mmụọ, ndị nna ụnụ bụ ndị nna ụnụ mụtasịrị ụnụ nwụnụ representịrị, all of them in union kwekọrịtara chi ọfọdara wee wubie unu mee. Mana ọ bụrụ na for any reason unu akọnvinsi onwe unu niile 100% wee kweta, onye ọbụla kwuchi ọnọdụ ana, at the end of the day nwere onye siri no, ihe unu ga-eme bụ simple, jụọ ọnụ mmụọ ahụ ihe unu ga-enye ya. Ọ bụrụ na arụsị unu nwere ike gbaa afọ mara ihe ọ na-eri, maka na ụnụ anọrọ oge eme gịnị ehibere ya. Wee for the fact na ụnụ anọrọ oge ehibere ya bụ mmụọ, unu ya agba afọ, unu gbachaa afa, dibịa agwa unu ihe ọ eri, ihe a ga-enye ka o wee jewere onwe. Enwecha ihe niile etu a, unu enye ihe ndị a, onyechaa ihe ndị a, unu eburie the artifact unu na-afụ anya, unu eburie jee na-agbata unu n'obodo ọzọ na-aja agụ si ame gịnị ya jewere onwe. Unu agbakọrọ ya ọkụ, oke unu mee etu a, then unu mesizie ya, unu ewubesi ọtọ ọfụ ọzọ unu chọsịrị. Ọgwa na unu achọrọ iwube ọtọ ọzọ, onye ọbụla jere onwe ya, ịghọtara ya, ka agba ofu. Mana ụnụ nwaanyị na-anwakwa ihe ọkụ, unu enwego problem, maka na in creation you are not permitted to destroy what you cannot create, ka ofu. Nke bụ ọ bụrụzie na personal altar like nke dị be nna gị, mebi okwu ndị ichie. Ọ bụrụ na nna gị gwara gị na okwu ndị ichie a since total ihe unu na-enyere ya bụ every particular festival unu na-eme na be nna unu, nwere ike ọ bụrụ mgbọsị unu ji eri Ikeji or whatever ka unu ji celebrate ya, ihe unu na-eburu ya bụ mmụọ bụ oke ọbara nnekwu. Then enwere ka gote oke ọbara nnekwu, ọgwa n'ihe aka gị egotawa ihe nwere ọkụ ịnọ igota iluo igwa mmụọ ahụ ịga ọrịa ọjị si ya na ya bụ ọlta bụ ọlta dịbara gboo, na aka gị adịrọ that you are never consulted mgbe ibe ya bụ ọlta. Therefore na from today, n'ihi na achụrụ ya aja na-enye ya ihe ndị a ka i wee gburu onwe gị. Na ha na-eri eri na ha na-aṅụ aṅụ, ha akpọna gị na gị nwa na-erikwa eri na-aṅụ aṅụ na ihe akpọ ha, na today na-disconnect yourself from them. Then ihe anyị mara ihe ahụ unu ji enye biya mbụ nye na ya wee disconnect yourself, ịghọtara ya. Maka ihe ndị ọrụ buru arụrụ knowingly or unknowingly, maka na echefuna na mgbe ndị nna nna gị na-ewube ya bụ ọda, ha rụọ wee gụọ ọfụna ya nwa na ezinụlọ ya na ụmụ ya na-emedo gị, ịghọtara ya. Adị na ha na-enye ya oke ọbara nnekwu ma ọ na na-enye ihe chọkpa anọ n'oge dị etu a na-arụ ihe a bụ n'afọ mmadụ niile. And ya bụ mmụọ has been protecting you directly or indirectly, knowingly or unknowingly. Therefore ọ bụ ụzọ na ị chọrọ ikene ya na nke o mere emegide wee gburu onwe gị. Esekwara na eji ọsụ na egburugo onwe gị wutu ordinary mouth ga-ata emeghị ihe kwesịrị ime, maka na mgbe e hibere na o nwere ihe ekwu na-aga na-enye. So ọ bụkwa na ị dọrọ ọrụ ịkwanye datịrị wee megide wee gburu onwe gị. Ihe ikwu n'ọnụ ka mmụọ na-anụ. Mbọsị anyị na-eweta dosens ka ị na-ekwu na taa na egburu onwe gị, na nke ahụ ka ị wee mezuo ọkwa ndụ ochie wee gburu onwe gị. Na for today going forward, you need your protection ya, you need your ihe ọbụla ọ na-emere gị. Ha dịbe eriwe nwa anwa, ha gbọna gị riwekwanụ nwa anwa na ihe akpọfa.
chebere onwe gị na dịka isi gwa gị ife ime etu a ịdịkwa sure etu isi kwado maka na ọgụ ndị agha na-egboro gị before then ma surely come back. Ịghọtara ya? So ya bụ ihe ị kwesịrị ime dị a nke ugoro ma gbasara ancestral nke gbasara gị nwa direct na ọ bụrụ nke gbasara gị nwa direct ị nwere ike ịkọpụ onwe gị. Yes. Then nke ọzọ chọrọ iti igwe ọnụ na ya bụ nke arụsị na onwe iji aka gị mebi ma ọ bụ na ije n'elu ọtọ ọbụla kwe nkwa. Ịghọtara? Ọtụtụ ndị mmadụ aghọtara ihe dị na ya. Ọ bụrụ na o nwere ọtọ ọbụla ijelu kwe nkwa that na ị ga na-emerie nka na-emerie nka, then for any reason you want to disconnect yourself from that particular altar because of one reason or another na ihe ịghaghị ime. Yes, ana m agwa gị ihe a dịka onye dị experience ihe gbasara ya, and because you mara how things work. O nwere ka ị ghara ịba n'ụgwọ ndị ọdịkwa ka ị ghara ịba n'ụgwọ ka eji eme maka na o nwere ike ụfọdụ ndị mmadụ ife adị atụ ha n'anya, and o nwere ike ihe na-achọ ka mmụọ meele gị abụrụ ebe a ka mmụọ lewere anya ka mkpa. Iji maatụ, nwatakịrị nwere ike na-achọ ego GLK, ịghọtara ya, mana mmụọ ya na ya fụ na GLK abụrụ onye the most important thing, na o nwere ndị ilo gị nọ ndụ na-achọ ka egbuo gị ma ọ ka atọrọ gị. Ịghọtago? Then mmụọ nwere ike ji aka ya na-ewepụrụ ndị ilo gị, wepụrụ ndị ilo na asị. Then the father GLK anyị chọrọ ịgba n'isi ya ka ndị ilo gị ka enwe ike wepụ ha n'ụzọ, mana gị nwa aghọtara ya n'afọ ị nwere ike ruto na ọdịghị ọsịsọ esizie na mmụọ alụrụ ọrụ, mana nke bụ eziokwu na ịdị afọ beyond their nose. Mmụọ furu na o nwere ihe ọ na-alụrụ gị, mana gị nwa afọ ya dị afọ itipu na o nwere ihe mmụọ alụrụ gị, na mmụọ ikwere nkwa o nwere ihe ọlụrụ gị. Ịghọtara ya? Ma ọ na arụsị be nna gị kwere nkwa enwere ihe alụrụ gị, ma ọ bụ ndị arụsị ọbụla ikwere nkwa na o nwere ihe ọlụrụ onye gwara ukwu, ịdị afọ beyond their nose. Ịghọtara ya? Mana ọ bụrụ na ọ dị ọsịsọ, ọ bụ arụsị be nna gị, ọ bụ arụsị ọzọ, ọ bụ eni ọta, mana ikwere nkwa na ị ga na-eme, ị ga na-achụ àjà ihe mme, ma ọ bụ na ị ga na-eweta percentage, o nwere ndị na-eme. Then ọ bụrụ na o nwere nkwa ọbụla ikwere, my brother my sister, I would advise you maka ịba n'ụgwọ ihe ị ga-eme bụ iluo ije. Ọ bụrụ na mmụọ ị na-egburu oke ọbara nnekwu, gote oke ọbara nnekwu, gote ihe chi ọkpa anọ, weta ego. Ụzọ ihe ịta dị important iweta oke ọbara nnekwu, maka na mgbe ị na-emegwo mmụọ a na-egburu oke ọbara nnekwu. Yes. Nke abụọ bụ ihe chi ọkpa anọ. Ihe eji enye ihe dị ọkpa anọ bụ na-enwere ike mmụọ anwa mere gị ihe. Mmụọ na-abụ mmụọ kwụrụ, mmụọ ndị ọzọ akwụdebie. Mmụọ nwere ike ọ bụ na ha dị igwe, ada echefukwana na ya bụ pụrụ na-alụrụ gị ọrụ. Mgbe ahụ ọ na-alụrụ gị ọrụ, ọ na-aga ọfọ na-akpọkọ ezumezu mmụọ niile na ya nọ so wee na-eje ozi ka ha bịa gọzie gị. Yes. So because of na ọ na-abịa aga ọfa ka a gọzie gị, mmụọ niile na ya bụ ọta adịghị involve n'ihe gbasara ya kesi. Therefore, echi inye ha ihe, ihe enye ha ihe chi ọkpa anọ ka o kwekwe kee. Mmụọ ọbụla a na-enye ihe, ụmụ mmụọ bụ ha n'ibu, ife ọzọ ị ga-enye ha ihe chi ọkpa anọ. Enwere nwaanyị. Ihe o ji nwe nwaanyị bụ na ihe chi ọkpa anọ representịrị afịa na anọ ụbọchị na anọ. Ịghọtara ya? So ị ga-enye ihe chi ọkpa anọ, then ị ga-enyekwazi ya ego. Ego nwere nwaanyị. Ihe eji wee nye ya ego bụ na ya bụ onye anwa na-alụrụ ọrụ, ma ọ bụ dị aka ji ọfụna na ya bụ okwu arụsị, ma ọ bụ na ya bụ ọta nwere ihe ọma o mere gị. Ihe eji nye ya ego bụ asịgoro ore na ihe ị wetara na o zuru ezu n'iji ego wee na-eme gịnị, na-eme ka uzu ka mma alụ ga. Ọ bụrụ na ifuru ebe a na-eme agba nkwụ nwaanyị wee nwunye wetara ewu, wee necha ewu asị na ewu pere mpe, a na-akpụ ya iji ego wee buo ya afọ. Ịghọtara ya? O nwere ego ya add to it. So ihe ị ga-eme bụ welu oke ọkpa na nnekwu, were ọjị na mmanya, then welu ego, were ihe chi ọkpa anọ inye,
inye iwe kene ya na nke o mere eme, maka na o nwere ike na uche nke gị isi na o nwere ihe o mere mana na mmụọ mana o nwere nke o mere mana na o nwere ike nke o mere atụrụ gị n'anya iwere ya iwe nye iwe ihe ọ dị aka ji ọfụ ma ọ pụrụ isi nọ ebe anwa si ya na ị chọrọ ka ị kene mmụọ dị etu a maka ihe ndị o mere gị knowingly or unknowingly. However, that you are no longer interested n'ọrụ ọ na-alụ, ihe chọrọ igburu onwe gị ime inye nke a ọ nabata ya ọ nọ n'ihu mmụọ ahụ wee gụọ ọfọsị mmụọ na ihe dị etu onye dị etu a mee gịnị weta na ya na-ekwu na ihe o kwuru na ọ sị na ya na-apụ na okwuchi etu anwa ọ nara ihe agha kwuo ihe ahụ i kwuru n'ihu mmụọ wee sị mmụọ ka ị bụrụ onye nwere onwe gị emecha anya bụ ihe a ijewere onwe gị. Ị ghọtara ya? Mana ihe m na-achịkwa ịgwa gị bụ na ọ bụrụ na iwepụ onwe gị na ya bụ altar, then marụ na enwere reasons iji wepụ onwe gị na ya, then marụkwa na enwere ike na ekwesịrị ọ bụrụ na enwere na higher vision ma ọ higher altar ị decide ịbanye. Ị ghọtara ya? Maka na mmụọ anwa nwere ike onwe ihe ọ na-arụrụ gị onwe ihe ọ na-egbochiri gị, mana mgbe ọbụla o sepụrụ aka ihe anwa ọ na-arụrụ gị ma ọ bụ mmụọ anwa ma ọ bụ ike anwa o putụrụ at bay o nwere ike ịmarọ, then they will come back. So that is why ọ bụrụ na ị chọrọ ịpụ enene wee dị sure na ị na-apụ ma ọ bụ na o nwere higher altar ị chọrọ ịbanye, o nwere ike ịbụ any other altar, but you kwesịrị ime nke a because you close one circle before you jump to another circle. You get why? Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ ndị chọrọ ka agbaala gị afa mmiri emi, chaatị m na WhatsApp 08057837672 or 08138243871. Yes, were okwu a ukwu wee mere ihe. Ọ dị very important. Ị nwere ike na-asị na na ọ bụrụ mmụọ a mere gị ihe kedu ka isi malụ ka ị ghara ịba n'ụgwọ mee ihe ndị a. O nwere ike ife iruo ị na-agba anya ihe eji wee weta ya bụ ihe. Ọ dị very important ọ ka ị ghara ịba n'ụgwọ. Ka m kwụsị ebe a. Nwa ajụjụ na nkụzi a chaatị m na WhatsApp m ka mara na ka Chukwu oke pụrụ ime ihe niile be with you all. May you be protected, may you be favored. Bido ugbu a ruo mgbe niile bi.